Merry Christmas to you all. Cabo, oyegara, makamas tata. James Nkiru Uzondo, Nekene Chineke, maka ngozi ya n'afọ a na-agakwa ka na-ngozi ma na-ejikọba. Onye isi nchụaja ụbọchị tata bụ Maslenus Mbata. Kịta ka anyị ji apụ n'ụtọ wee tinye n'ọnụ n'uwe.
Onyenwe anyị Jesu Kristi biri n'ime obi anyị ka anyị na-achọ ihe ma hapụta ọchịchịrị. Ụmụnne m, iji kwado ụmụ anyị nke ọma maka nnukwu emume nke Eucharistia, ngwanụ ka anyị kwupụta njọ anyị ma rịọ Chineke mgbaghara. Ekwupụta ngwa Chineke ji ike niile. See
bịakwa site n'ụzọ kacha ịtụnanya nye ya ebube ka ebube wee zọpụtara ya. Biko, otu ọ masịrị ya bụ nwa gị iwere ọnọdụ mmadụ, meenụ ka anyị soro ya keta oke n'ịbụ Chukwu nke ọ bụ, onye gị na ya dị ndụ na-achị eze n'ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ, Chukwu site n'ụwa tụ ụwa niile.
Chineke bụrụkwa kpọmkwem onyonyo Chineke n'ihe dum o ji bụrụ Chukwu. Ike dị n'iwu o tiri ụwa jiri bụrụ ebe ọ bụ. Ugbu a, ebe ọ bụ na o bibiela mmerụ nke njọ, ọ gaala were ọnọdụ ya n'eluigwe n'aka nri nke ebube eze Chineke. Ihe ọ pụtara ugbu a bụ na ọ gbadugoro ya karịrị nke ebugoro ndị mmụọ ọma, dịka aha gụrụ ya sikarịa aha gụrụ ndị mmụọ ọma. O nwebeghị mmụọ ọma Chineke gwara, ịbụ nwa m, taa ka m mụtara gị, ma ọ bụ aga m abụrụ gị nna, gị onwe gị ga-abụ nwa. Ọzọkwa, mgbe ọ kpọtara diọkpara ya n'ụwa, ọ sịrị ka ndị mmụọ ọma niile nke Chineke bịa kpọrọ ya isi ala. Okwuke, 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 oseluwa. ihe nke na-acha n'ime ite
nke itiri na-apụghị imenụ. Ọ dị otu nwoke Chineke zitere, aha ya bụ Jọn. Ọ bịara ịgba akaebe, ịgbara ihe ahụ akaebe ka mmadụ dum wee si na ya kwere. Ya onwe ya bụghị ihe ahụ, kama ọ bịara ịgbara ihe ahụ akaebe. Okwu ahụ bụ ezi ihe ahụ na-enye mmadụ dum ihe. Ọ bịara n'ime ụwa, ọ nọkwa nọ n'ime ụwa nke siri na ya bido, ma ụwa amataghị ya. Ọ bịakwutere ndị nke ya, ma ndị nke ya anabataghị ya. Ma ndị niile nabatara ya ka o nyere ike ịbụ ụmụ Chineke, ndị niile kwere na ya, ndị ọmụmụ ha na-esiteghị n'ọbara mmadụ ma ọ bụ n'ọchịchọ nke anụ ahụ ma ọ bụ n'ọchịchọ nke mmadụ, kama o sitere na Chineke. Okwu emere ahụ, o wee binyere anyị. Anyị hụrụ ebube ya, nke bụ ebube ahụ o ji bụrụ so otu nwa nke nna, nke jupụtara na amara na eziokwu. Jọn bịara ka onye akaebe. O kwupụtara sị, "Lee onye ahụ kwuru sị, onye na-abịa n'azụ m akarịka m, n'ihi na o buru m ụzọ dịwa." N'ezie, ọ bụ n'uju afọ ọma ya ka anyị niile si nweta amara mụrụ amụ, ebe ọ bụ na e nyere iwu site n'aka Mozis, mara na eziokwu si n'aka Jesu Kristi bịa. Ọ dịbeghị onye ọbụla hụrụ Chineke anya, ọ bụ naanị otu nwa ya, onye dịkarịrị nso n'obi nne. Ọ bụ ya mere ka anyị mara nna. Ozi ọma kụziere ụwa. Hallelujah. Merry, Merry, Merry Christmas. Okay, Monica. Ebisho. Makana ayani awota inyo mimi dina okwe mera o ebinyara ani. Ọbụrụ na anyị ghọta ya, anyị ga na-amasị ihe. Maka na atụmatụ niile Chineke kọrọ anyị agbapụta mmadụ, ebe o bidoro na okwu emere ahụ o wee binyere anyị. Amụma niile a na-ama kemgbe o bidoro. Ọ bụrụ na anyị mara ihe obibi dị na ya, anyị ga-agbapụ iru ya agbabi. Ụfọdụ ndị mmadụ n'ihi ndụ si na Krismas gara aga wee teta ọnụọgụ gara. Ọ bụrụ na ime ọrụ mmadụ nke ibu ahụ, ma ọ bụrụ mmadụ nke mma, enye nke oche n'obodo ahụ. Hallelujah. Chukwu emere naanị ihe ọma. O mere anyị ihe ọma karịa ka anyị kpere n'ekpere. Maka na ọ bụ naanị sọ Chukwu ga-emedere anyị ihe abụọ onye ọzọ ga-emedere anyị. Ma ọ bụrụ na ị bara ndụ site na Krismas nke gara aga rute na nke achọrọ m isi na ala obi gị kelee Chineke. Kelee ya n'agbanyeghị otu ọ bụla o siri dị. There were ups and downs. But the Lord was faithful. There were times when we were not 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 faithful.
Today is 25th December. Again, it is the way we did it. There were ups and downs, I know. But over the night, again, the region. Sinapa, we get a giant man. See, I'm like a lady. Need to go to get a lady. Need a lady around. You want to get a lady. Need a super equal. Sit down on the hour. A get a lady. My family is now where I'm going. Now make it a lady. Sinapa, we get a giant. Today is a beautiful day. People may enjoy your mobile and you've done so much for me, I cannot tell it all. If I have 10,000 tons, it won't be enough. Receive all glory, receive all honor, Lord. You are a covenant keeping God. What you promised you have done for us. May all praise and glory be unto your name. Thank you, Jesus. Thank you, Jesus. Thank you, Jesus. Another. We are a beloved generation. I will do Chineke more than Chineke amutani. Makanya na titi ani oyo mereme na yo na nguwa na yo aneme Chineke amutani. We are a beloved generation. Not we are a beloved generation. Do you know the meaning of Emmanuel? God with us. That is the mystery. That is why we are a beloved generation. I want the children of John chapter 8, verse 56 also that Abraham longed to see the days of the Son of Man. Amen. Abraham longed to see the days of the Son of Man. When you read Matthew chapter 13 from verse 16 to 17, Jesus will say,
ndị na-eme emume Krismas maka na ọ bụrụ na anyị ihe obibi dị na ya anyị ga na-awụli elu mgbe niile maka na mgbe gboo Chineke na-achọ ịgwa ndị mmadụ okwu ọ bụ site na ndị ọnụ amụma ya ka o si agwa ha okwu ọ bụ ihe mere elu gị na-ele anya na-agụ onye amụma Aịzaya Jeremaya Ezikiel ị ga na-ahụta ahụ Thus says the Lord Thus says the Lord Thus says the Lord ihe a ka onye nwe anyị kwuru ihe a ka onye nwe anyị kwuru ihe a ka onye nwe anyị kwuru mana n'oge nke anyị okwu a bịakwa mmụọ ọ bụrụ na ịgụ ozi ọma Matthew chapter 5 from verse 21 to 22 Jizọs na-akụzi nkụzi ya sị na mgbe gara aga agwara ụlọ sị unu emere taa unu emere taa mana ana m agwa unu ugbu a ụfọdụ ka o siri chenji ọ bụzi Thus says the Lord ọ bụzi ana m agwa unu ugbu a with authority and power iji gwa anyị onye na-agbazi anyị okwu Chineke ahụ gbakụziri anyị bịa were ọnọdụ anyị wee binyere anyị na-agbazi anyị okwu n'ọnụ okwu ya sị ana m agbazi unu ugbu a ebe unu ga-esiji eme n'oge nke anyị anyị nso na mgbe ahụ gara aga ndị ahụ bụ ndị ezi omume na ndị amụma na-ekwe amụma maka ọbịbịa nke onye nzọpụta ama na n'ime obi ha ha ga na-ekwe ugbu a ole ekpere ka anya anyị ga-ahụwo onye nzọpụta ole mgbe ka anyị ga-ahụ ya ekwegide ya mana ọ dịrị gbasara ya bụ isi oge nke anyị Chineke nwere ịhụnanya ya o nwere n'ebe anyị nọ wee gbakasịa ihe niile ihe ahụ agbataghị gbagadichiri Chineke na mmadụ Chineke were aka ya wee wepụta ya bịazie gbadata bịa were ọnọdụ anyị were binyere anyị maka gịnị ịhụnanya o nwere n'ebe anyị nọ onye wepụrụ maka wee mee ihe a si ga-elele Jizọs kwuru maka gị wee mee ihe a si ga-eme na ahụhụ ihe ọbụla ọ bụrụ na ahụhụ ihe ọbụla ụlọ ahụhụ ihe ọbụla ọ bụrụ na ahụhụ ihe ọbụla mmụọ na chi because the incarnation was the height of the love of God. John chapter 3 verse 16 is God so loved the world. Na Chineke nwere ụmụ mmadụ na beyond every comprehensible measure. Were mmanya bịa were ọnọdụ anyị binyere anyị. N'ozi ọma taa asị anyị John chapter 1 in the beginning was the word and the word was with God and the word was God. If you flesh and dwelt among us, all we had a mystery beyond ihe mụ na gị na-abụ nwere ike iji anyị nwere ụfọdụ ọ bụ ihe mere na anyị ji na-amụli elu ụdị ihe Chineke chọrọ anyị n'aka maka ịhụnanya ọsọ ụmụ maka ihe ọma maka ịhụnanya nke bụ osoro ụlọ gbazie mbọ ike ka ụlọ ọrụ ndị ga na-aga n'ihu were na-ebu ozi nke eziokwu a ozi nke nzọpụta be the bearers of these good tidings wherever you find yourself. Mara na ị ga-abụ onye ga na-akọkwara ndị mmadụ ka Chineke siri hụ ha n'anya. Mara na ị ga na-abụ onye ga na-ekwu ozi ọma were na-ekwusa ebe niile. Ka ị bụrụ onye ga na-ekwu ozi ọma nzọpụta were na-agasị ebe ọ bụla ị hụrụ onwe gị. Gwa ndị mmadụ ma ndị okenye ma ndị nwata ka Chineke siri hụ anyị niile n'anya maka na Chineke ahụba anyị n'anya. Ọ bụrụ na anyị mgbe anyị na-eme ihe a ka anyị ga-akụzi ndị a nọ agwara aha ha na ihe ọgụgụ nke ụkwụ ha mara mma ọ sị lebata ka ụkwụ ha siri maa mma bụ ndị na-ekwusa ozi ọma ọ bụghị onye na-ekwusa ozi ọjọọ maka na ọ bụrụ na onye onye Igbo onye na-ekwusa ozi ọjọọ ụkwụ gị ga-adị njọ mana ị bụrụ onye na-ekwusa ozi ọma ụkwụ gị ga-ama mma ọ bụrụ na Naijiria nwere nkwekọrịta mma ya na-ekwe with this message ọ sị lee ka o siri maa mma egwu lee ka o siri maa Christmas na-akpọkwu anyị ka anyị sọ ụwa anyị ka ọ bụrụ ozi ọma
ka ọ ghara ịkwụsị okwu ọjọọ maka na Chineke emere naanị ihe ọma. Anyị ga na-ekele ya wee bụrụ ozi ọma pụrụ na-akasị ebe niile. Ebe ọ bụ na ị nwere onwe gị taa dịrị gabazie make sure ịkụzi onye okwu ọma, onye na-ekwusa ozi ọma, na-akọrọ ndị mmadụ ka Chineke siri hụ ha n'anya, na-akọ akụkọ gbasara nsọpụta, na-akọ akụkọ ihe a Chineke mere anyị, na-akọ akụkọ ihe omimi dị na Chukwu mere abịa wetezi ama aha anyị were tinyere anyị, na-akọ akụkọ gbasara ihe omimi dị na Emmanuel Chineke binyere anyị. Chineke ewere ihe ya were kwukwasị anyị. Gbakwa mbọ ọ bụrụ na mụ na gị na-abụ ga-abụ ndị okwu ọma, anyị anaghị ahapụ n'ihe a na-aga n'ọchịchịrị. Chineke ewerela ọṅụ ya were kwukwasị ụwa niile. Joy to the world, the Lord has come. Ọ bụrụ na anyị bụ ndị okwu ọma ahụ, anyị anaghị ahapụ ọṅụ nke gị nwere mgbe na-achọ ọṅụ n'ebe ọṅụ na-adịrị. Maka na ọ bụrụ na anyị bụ ọṅụ nke gị nwere na-achọ ọṅụ n'anya nke ụwa, ihe ga-eso anyị bụ obi ọjọọ na amaghị ike na aga mami mmanụ ya na-aga gị na-aga gị na-aga a na-agwọ ya agwọ maka na ọrịa ya gị nwa gị agaghị agwọ onwe gị gị kwụsị ntawa ya aga mana atụrụ kasị gị aga n'ihu na-amaghị ihe ọma Chineke mere gị gaa na-akwụkwọ amanụ isi so Chineke nwere the joy anyị kwesịrị inwe were kwasa anyị na Krismas a ka anyị mara na obi sie ike. Ọ bụrụzie na anyị na-aga n'ime njem a nke Chineke kpọbatara anyị n'ime ya, anyị ahapụzie ka ọ ghara ịrụzi Emmanuel God with us. Anyị ebezie ya dịkata ya nso ya bụrụzie Emmanuel God with me. And ọ bụrụ na ọ ga-abụzi Emmanuel God with me, ọ pụtaziri na anyị ga-agbarịla mbọ hụ na anyị kipụrụ room for him in our lives. Na anyị ga-emezirila ya ebe n'ime ndụ anyị. Maka it's not just joy to the world, the Lord has come. That song also says, let every heart make a room for him. Let every heart make a room for him. Maka na ọ bụrụ na mụ na gị mezire ya ebe ọ ga-abata, anyị na ya ebikọ, anyị na ya amụkọ. Ndị mụrụ n'anya, Chineke emere na ihe o kwesịrị imere anyị. Ọ gbatụziere ala sisi ka anyị na ya makọrịta. Agụkwala gị okwu ọ na-agwa anyị ka mmụọ na ọṅụ na ihe nke ekeresimesi ịkwasa anyị niile ka ọ dịrị anyị niile mma, nye anyị aka ịchọ iwu Chineke chọsie ya ike, hapụ ịdị na-enwe ọṅụ na ihe nke ụwa kama nwerezi ọṅụ na ihe nke eluigwe. Maka na ọ bụrụ na Chineke si n'ebe ahụ wee gbatụrụ ala ịbịarutere anyị, ọ pụtara na nzọpụta anyị dị ya mkpa. Ka anyị sizie ike rịọ ya na ama nke anyị ga-eji na-ebere ya onwe anyị ka ọ na-abata na-ebiri ka ihe n'ọṅụ nke ekeresimesi na-abụ oke nke anyị mgbe niile site n'aha Jesu Kristi onye nwe anyị. Udo dịrị unu.
Chineke ji ike niile ọ masịrị gị bịa n'etiti anyị bịa were ọnọdụ anyị ka mmadụ iji binyere anyị nyere anyị aka n'arịrịọ ndị anyị chere n'igbo gị n'ụzọ ọbụla nke ndụ anyị ga-esi enye gị otito onye bụ anya anyị amara ka anyị ga-eji bie ndụ otu ahụ ka mkpagbu ahụ ndị na-eji anyị aka mkpa n'ihu ghara ime anyị ka anyị na mba n'okwukwe kama ka anyị site na ha maka ike dị n'aha gị site n'aha Jesu Kristi onye nwe anyị.
biko mekwara ka anyị fee ya n'ụzọ kwesịrị ekwesị site na Kristi ịnwenụ anyị. Onye nwe anyị nọnyere unu. Welite obi unu elu. Because
otu ahụ ka o siri mee mgbe e richara nri anyasị. O buru iko nsọ ka ọ na-enyekwa gị ekele, ọ gọzie ya, bunyekwa ya ụmụazụ ya na-asị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile. Nke a bụ iko nsọ nke ọbara nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebighị ebi. A ga-agba ya n'ihi unu na n'ihi imerime mmadụ ka e were gbaghara njọ ha. Na-emenụ nke a na ncheta nke m. Ka ya onwe ya were anyị nyegide ka aja dị ọhụụ, ka anyị nwee ike isoro ndị nke gị ghọtara keta oke na-eme na mbufe jibara dịgasịrị ngọzi nne nke Chukwu na Josef dị ngọzi dị ya, na ndị apọstọl gị dị ngọzi, na ndị egwuregwu maka okwukwe dị otuto, na onye dị nsọ ije, na ndị nsọ niile, na ndị tụkwasịrị obi na arịrịọ ha n'ihu gị mgbe niile ga-enyere anyị aka. Anyị ji ume ama rịọ osere ụwa ka ihe aja nke ndozi agbata anyị a wetawanyere ụwa niile udo na nzọpụta, ka ọ masị gị ime ka nzukọ gị nọ n'ije n'ụwa kwụsị ike n'okwukwe na n'ịhụnanya, ya na odibo gị bụ Pope Francis, bishọp anyị bụ Jose Gomez, na ọda ndị bishọp na ndị echiri echi niile, na ndị nke gị niile abatara gị. N'obiọma gị nụrụ arịrịọ ndị ezinụlọ gị a, ndị ọ masịrị gị ka ha kwụrụ n'ihu gị n'ebe a, were ebere ọkọbara onwe gị ụmụ gị gbasara n'ụwa niile, nna nwere obiọma, nabata n'alaeze gị ụmụnna anyị ndị nwụrụ anwụ na ndị niile hapụrụ ụwa, ndị mere ihe masịrị gị
onye nzọpụta nke ụwa mụrụ taa bụ onye ntọala nke ndụ anyị na Chukwu. Biko mee ka anyị si n'aka ya nweta ndụ ebighị ebi site na Kristi onye nwe anyị. Oitozu Yesu na ndụ odobe. Amen. Biko anyị fụrụ ka ụmụ anyị si wee chọọ anyị mma n'ụbọchị tata, ndị nke bụ Youth and Young Adult Choir, ka anyị gụpụrụ ha ka biko. Anyị na-akụpụkwara ndị nchịkọta ha, onye nke onyeisi ya bụ Kalista, maka ihe akụkụ ụmụaka. Anyị jikwa ohere a na-ekele ndị otu anyị niile, ma ndị nọ ebe a ma ndị nke na-anọghị ebe a. Anyị na-asị onye ọbụla Merry Christmas. Biko anyị na-eme ka anyị mara na anyị ka nwekwara parish kalenda. Ọ bụrụ na o nwere ezinụlọ ndị nke na-enwebeghị agbasa mas, biko ka ịfụ ndị ọsha n'azụ ka anyị bụ onwe ndị taa bụ ụbọchị bụ ha ịnọnyere anyị. If today is your first time of worshiping with us, please may you stand. Kita anyị ga-ekele ndị ụkọchukwu chụrụ anya na misa tata. Onye nke mbụ bụ Fada Charles Ozuome, ka anyị kụpụrụ ya aka. Onye nke abụọ bụ Fada Chibuike Okagụ, ka anyị kụpụrụ ya aka. Onye isi nchụaja tata, onye nke anyị ọfụma Fada Marcellinus Mbata, ka anyị Oitozu Yesu. Ọ bụrụ na amụọ nwa ọhụrụ n'ala Igbo, o nwere ihe a na-eji eme. And agaghị amụcha nwa aka mma aghara ime ihe ahụ. Ndị nna rie! Ndị nna rie! Ndị nna ụlọ ụlọ na Oitozu Yesu. Oitozu Jesu Kristi. Ndị nọ dịka na-akwụsịlị gị ọmụmụ. Na-akwụsịlị gị ọmụmụ. Emesiele ya. Ọlọpàá ya sọ ní bí oru na-agba nkịtị. Pinye n'oru na.
wahala deal. Apollo primary source gagra secondary source di kwa ko any problem. Go down there and go. Anyway, here for the microphone, I'm saying we permission you go cut us. Also, they want permission for the game. Who be color? Can't go on the day for no. Oh, I can't go on the it's so easy, they are going, man. How could you? Oh, come on, look at the Jackie, go to buckets. Which are not easy. And when I'm not so beautiful, proud, go no tea, or they will right on our way. How oh, because I want to thank the choir. I'm sorry to leave a hand over here. I want to thank these young people that sang for us today. Please, God bless you, Keep it up, okay? I understand. Others will not understand. I understand personally. I understand. So thank you for making the sacrifice and the practicing and singing. Okay? All year conduct through the because today was singing. Ndidi letira kana the chubugozu. Unfortunately, may have no baby more than 5 foot or see before. But I had to get God, Yato, Suchuku Gozune, Gozitapa, the name, Piccolo, men like a house, what the Manaya, because on a day, go away, if never that we got out I had a beginning, got out I had it. Or gas a case when I became a party with the prayers. So, because today was may God bless you abundantly. Didn't have more the Chineke was I had the Baron Magical Magister Christ on your word. I have before rising Christmas and